likes because of a report video. They can make a long one over Sinkatata. I still remain your brother. Ebron TV, Onyamin Oga. Omuneba. Yeah, we tell you now for long ago now. Maybe in video. For long ago now, maybe in video. True. Due to my business, I traveled. You got to go. When as a branch, so I just met here. I'll go with Omuhakam. I'm on a business first. Facebook and Akumogo. You got to go. So I thank you, people. So I must say, all my fans, both to ne follow Mandana ne follow, and may wish you a happy new year. I must say that 2025 flag. I'm on Ebon in or when they cream. Yesterday, I'm an travel from Moro yesterday in Bata. So, when I know if any men are Facebook, for long now, more than, maybe, I can say more than, 5 to 6 to 7 days now, maybe in video, due to my business. You have to go, due to my business, I bought it too much, even travel, get branches in the, get a set roll to Mark and Weber. So, yesterday, now no name arrest. You got to go because I remember from picture and about from Obodo, but name member Kanje and Wagata Yano Kanga Kele. So I see them the arrest. So the thing wouldn't so much. Now see Kafaya, J Park and the Governor Zioku. She repeat no way for a rip, but outside there. But outside there, what he can make or no, not Patago. Away for a rip. On our woman to Chom Madoku, Onya and Chogadia, Ojabodia police. Police, and my one them mother police. Police is for peace. Mother not say police, go the body up to no job. Police is for peace. Ejaba make a peace. Mana J Park in a gap, mother, although I'm up on J Park, although J Park in a Governor Kwamabu Ogechi. Here, I just want to send the Ajak with Ogechi. They are front to us, a front runner. I'm a J Park and the Governor Zoku's hotel. I'm a Ogechi, Omugagia. Or a single guy, Jukia. Keba J Park here, Kaya Jet Park here, but the Ogechi. I remember making a call on William Boy yesterday. Come on, what is happening? This is why it's game Ogechi arrest. The William Boy, but nobody reply me. So I have to drive to Okozo. I drive to Okozo, Jeremy from my Waja. I can't find them. I'm from my Wunya J Park, so many of them. In Jeremy, not you are Kayan and this woman arrest. And you will go assassin about now. If you know about Mohammed arrest, and can not have whoever. So I'm going to. I would not in nature, William. When I arrest himself, we have reached him. I need let them go for you on. Get my back affair. I got my back affair. You got to go. In a Japa Kamabu, Anna Governor Kamabu, Japa can Abu Ogechi as what? You could know, I will not carry Ogechi Makayine Kurono. You can be Ogechi. Only them American, this very man, Anna Bog of Rezoku. Because I just create a very big problem. Look at. So let me show you. Let me show you. Governor Kutagara Nyasia, not say I put on Facebook, you because another thing is cooking. Get this guy put on Facebook, now Coco the drink, now so Ogechi, no getting na send in the iPod ego. Arana buggy. So let me show it. Lay on a good. Una New York, so SF come here all the world, on your owner, Nila Pina Eastern Zone now, all the contact on your own SF got this video. Unakatune, Okaparon Mana, no Jeregonia, and Goron Jebuto Gate, because I go guy on your ever get a bag of science. I could say yesterday, people call him, but I before drive for 2 rules I saw yesterday. Cafe out, Gezonia was in ya. Now come now, talk to go arrest. Because I have to go there. Come on, this age me arrest. For what? Come on, a jetpack or Ogo, Kokari Kine arrest. On a woman who bought Manaka. Otan look at the woman Manaka.
aka m biwa ibu nchọzi igbu gị gbuchipụ gị aka egbuchapụ aka gị tapụ ijezi kpọrọ m polisi ga-asị ya kwa gị bụ ụzọ gbuo onye mma n'aka ogbuze gị nke gị tapụ ka ị na-akpọrọ Ogechi polisi ka m na-ajụ ije kịta look at J Park. I know you are annoyed. I'm a ife na-ewe gị na page gị emebigo because I'm na in 300 and something my gain of 400 and something thousand. How many comments gị na-enweta ebe a? That is your ọya wunye na-ewe gị iwe niile because otugo anya na ịlago page gị n'iyi ọya wụ na-ewe gị iwe maka oge alago gị page gị ị na-echigharị ọnwụ o ji ekwuoro afọ ihe kwuru J Park ichefu na ịgwara akwụna arata ugo J Park ichefu na ịgwara akwụna arata ugo na akwụna arata ugo wee ezigbote criminal ịnọ ife ịgwara ya ị mara enwe m ike isi utu gị apart from akwụna arata ugo gịrị mmụọ nwere ike isi utu gị ka ọ dị mara na another person nwere ike isi utu mmadụ ọ dị mara ihe nwere ike isi gị J Park maka ihe anyị gwa akwụna arata ị ga-akọwa ya na court ka ọ dị mara onye sendịrị mere eji akwụsị ndị local gọọmenti niile ego na dị akaụntụ a na-akwụsị ya na akpa gọvanọs ofu adịrarị individual mere ya ọ bụrụ house of assembly ọ bụrụ nke afọ ya mbụ ọ bụrụ chairman local gọọmenti mere ya an individual ji gba akwụkwọ ahụ gbaa ya win tere mmadụ niile onye nwere kịta from federal ya na-akwụsị ụgwọ na direct to akaụntụ ndị local gọọmenti a na-akwụsị ndị a na-enyezi ndị gọvanọ ka enye J Park ọ n'ime na nwere ike isi ugi na maka ihe anyị gwara akwụna na tugoro ọgwụ onye ori anyị niile nwanne ka ịhụ na-emere onye a otu anụ nọkịta nwụ blọga ịbịa ka ọma ọnụ na ya nje gbọ gị polisi miss what ole si m ịkpọzi na awụ kidnapa na mmere nke a ndị anọ nweghị iche ịpụtazi kọwa ya mgbe nji wuru kidnapa mana Biden na gị na mmadụ ibe gị na-akọ ọnụ ọkọ gị ọnụ ije kpụ ya ọdụ emego nke ọ chọpụta na ọ bụrụ na ụkpụrụ Ogechi emego nke ọrụ amaghị m onye kpọ Ogechi ịghọtago and we are working on it obere oge ọpụta echebụ enwebụ ihe nna eche maka ama m na ụlọ amagbu Ogechi echekwa m J Park na nke a na-akpọ gọvanọ na-eti aka n'obi gọvanọ ezi ọmụọ olileanya ndị Imo n'oge ihe anyị na-ekwu akụwa gị ntị ke gị si ewe olileanya ndị mmadụ ke gị si wule olileanya ị na-abra gị otu aka isi ga-azọ local gọọmenti chairman otu aka isi ga-azọ local gọọmenti chairman ana m ajụ gị nke afọ ya biko ịbata ebe a share this video ka a ghara report ya share na video gọvanọ eziokwu otu aka isi ga chairman ndị local gọọmenti a gwara gị that you will never win because afọrọ gị nọ na convoy gị na ndị otu gị na-abụra gị na iwin na so onye na-win mebi nọ na convoy assume na iwin what will happen ị na-aza olileanya ndị Imo maka enwe olileanya ndị Imo otu ọ dị eze na-aza ọzọ Igbo ndụ marị na-azọ ya n'afịa na-eke gị aghara aghara ịnọkịta ị na-aza afọ ị na-eme ndị niile na-ebe a biko ekele dị adị m ekele niile IG campus Ndidi Lovet Anthony biko adị m ekele niile daalụ J Park ihe ikwu n'ọnụ mana enwere m ike iji asụ gị ọ kakwa gị mana na ị gara gwa onye ahụ soro unu ga-akpọta oge gwa ya hapụ onye a bikọs unu na-abụ na achọ ikireti onwe gị J Park ije na kọmentị gị fie ndị mmadụ na-agwa gị ebe ahụ to show you that n'ikpere arụ jekpụrụ ada anyị nwaanyị n'ikpere arụ ba ịkpụda gel onye so pụta ga front unu pụta na abra gị n'ọnụ kpọrọ nwoke na nwoke nwere ya n'ọnụ so n'oge awụrụ na nwoke so n'oge awụrụgo na nwoke onye ọpụta since anọbụ m ya for many days emebe m video because I'm working on my business mana this thing from this arrest iwe na-ewe m na gị na mmadụ ibe gị kọrọ na ị ga-eme arrest for what reason kịta hụ na face gị kwa another thing o jekwenu lewe gaa na Facebook unu fụgasịa che let me show you ka ọ ghara ịdị ka na kọfisi agụ gọvanọ eziokwu jos jiri aka kotoro onwe ihe kotoro onwe ya okwu otu a ka gwazie m ụdị obi ọjọọ ị nwere na-agwa ndị polisi n'oge na-asọplai ipop ego ha ji eme na ụdị ka ya bụfite ndị woman ịdị heartless gọvanọ eziokwu ịdị very very heartless na ndị onye ọzọ ga-eme gị ihe anyị mere oge ifuru ihe dịrị unu ga-akpụta oge na ebe a na-ebu ya ebubo na ụdị ka apụzi ebe a ka emee ihe ka emee ya ofufe iji ga aka gị matara onwe gị
Nku agbara ịgbago nkọ ahụ nyere onwe gị. Gaa na Facebook ka ihe ndị mmadụ na-agwa gị. Na-emere gị video aghara aghara. Let me show you. Onye na ọrụ onwe unu na-achọ ya. N'oge mere gịnị? N'oge mere kọkwara unu ọnụ unu na-asọpọtụ. Ka eme ya ka mee. Dị ka oge mere unu kọrọ oge ọnụ. Jee back bupụta mpe oge. Ọ dị adị m ekwu okwu because ọ bụrụ unu mere oge arrest. Mmadụ dị uru ga-eme oge arrest. And ya nwere gị onye ọ. And we're working in it. Obere gị ọ hapụta. Ma ọgwụkwọ na ọpụtabe. Get good news, Ogechi Okeke Njaka na-erezi ndị IPOB ego and non-ndị IPOB erezite money non-ndị IPOB na-eje egbu ndị niile na-egbu na South East. Ama m na the weight of this your allegation. Ama m na prepared iji wee kọwalụ ole ndị IPOB n'isi. Like you rightly said that need the video evidence. Ife na-agwa nkịta. Ife na-agwa gọvanọ eziokwu. Akwa ime onye ọfụma. Akwa ime onye agọvanọ eziokwu. Ọ sịrị ga-emechi ịbịa proof that in ikwuru kwuru free chigoro nke oge. Gaa na Facebook kịta ka m fụrụ ya. O mechi ịbịa proof ka oge si atụrụ ndị IPOB ego. Akwa ise iji evidence. Akwa ise iji evidence. Emi weta evidence gaa. Gaa na Facebook ebe niile na-agbaraghara ị ga na-epochi oge ọnụ. N'oge na supply ndị IPOB ego ha ji eme ihe a na-eme. Imụkwa eme ihe asị na ịgụrụ akwụkwọ mana ụbụrụ ga-adị arụ ọrụ. Ụbụrụ ga-adị arụ ọrụ gọvanọ eziokwu. Gagwa kịta ha na-ekwuru ekwusi ike. Ịga kịta onye njere kpụrụ onye njere unu je kpujere oge jekwanụ yọba ya hapụ oge. Na dị unu yọcha ya unu pụta unu je unu yọkwa oge ayịyọ unu yọcha oge unu pụtakwa na public yọ ayịyọ. Gana gọvanọ eziokwu gaa na Facebook gị gaa na comment gị ka ihe ndị mmadụ na-agwa gị ma ndị fans gaa maka iwe na-ewe onye ọbụla. Nwaanyị kuru je eme arrest maka na o kwuru okwu na-adị ekwukwe. Gọvanọ eziokwu ka afọ ya ọkụ na-enye ife na ọrụ ifite ebe akwa nke adị n'azụ ụlọ ebe mbi ọkụ na-enye ifite na arize nke onye dibịa akwa ịkọrọ ya ọnụ kpọọ ihe dị iche iche. Ọkụ na-enye ife ọbịara mkpụrụ gị. Ana m ajụ gị ọkụ na-enye ife ọbịara mkpụrụ gị. Gọvanọ eziokwu gị na jee pak akwụrụ nyere ọkụ na-enye ife nke a na-agwọ ndị ara nke onye dibịa onwụdị sọtụ na-enye ya dama na ọbịara mụ na arrest. Ajụ ka nna ajụ unu jee pak evidence gị ka vidiyo ị na-eme ị na-agwa ndị mmadụ okwu ka nkụ ihe ikpugoro n'ọnụ ga na-ajụ ya ajụ ntu esuo gị for that. Iwe gara asọ mụ ka ịgwakwanụ lọ mere ya abide na otu anyị na-agwagoro m ya ntu esuo gị na court because of ihe anyị gwa mmadụ ibe m ị ga prove ya unu ga-asọpọtụ ka akpụrụ oge. Gọvanọ eziokwu na-efili ọpụta otu ihe egwu ndị ụka ọ na-akpọgbu onwe na-egwu ndị ụka ọpụta otu egwere ụka olileanya ndị Imo ị na-awa olileanya ebere na-eme m ndị Imo iwe olileanya ka ihe sọplai goro na Krismas ya agbapụrụ agbapụ. Mmadụ ole ka i nyere ego? Mmadụ ole ka i biri rice ị na-azụ olileanya ndị Imo? Mmadụ ole ka i biri rice? Mmadụ ole ka i biri rice ị na-azụ olileanya ndị Imo? So e jiri unu ga-anwụta Ogechi unu jee na họteelụ ebe ọ nọ jekpụrụ ya na-eti aka n'obi agha olileanya ndị Imo nwanne a na-ga-apụtakwa ebe ahụ. Atụkọgoro gị na jee pak ụzọ 10 unu amagbuo Ogechi unu abụkwa edi ya ego ka unu ji karịa ka ọ gịnị ego ka unu ji karịa akwa nke a je China ga-go machine 8 anyị je na China go gba plan ga plan unu na-agbakọ agbakọ ije n'obodo oyibo ga go machine 8 gba China gba plan ga rahụ na họteelụ gbakọ gen gị na the spaces mama enwe gen na machine ahụ unu enwere advice akwụkwọ gị jee pak and gọvanọ eziokwu separate ya na onwe unu kụrụ mmadụ ife na-eme unu na-abụ onye isi ndị isi na-abụ na-edu onwe ha. Gị na jee pak bụ ndị isi na-abụ na-edu onwe ha. Ngwa ego ụfọdụ sị na ntaji unu n'anya ntaji anya gịnị ntaji aka ntaji anya na-atajuru unu agaghị Facebook anyị nọ a na agwa ndị mmadụ ịpụtagara ebe a comment nonsense. I can't listen to you. Na the mago okwu ọjọọ ọ kachi m si eke m ịpụtagara ebe akpọ m iyi na-akpọ m ọgbasa m ọ iko ericha nkwa na onweghị ka ọ ga-aba faya ma ọ bụrụ na ihe na-ekwu eziokwu na-akpọ m iyi
ikwu eziokwu gbasara ihe na-ekwu is a blessing to you because ọ nwere nọ n'elu ada afọ anya na-eblessing mmadụ depending on what you do. Ị na-agba m ihe na-enye m nri nke ọ na-agba m nri mma azụ gị so onye niile inwe na be gị ka ị na-agba m ihe I don't care for that. Ịkpọgoro m ihe ma I can block you. Ha yes ndị mmadụ na-agụ ya na-akpọkwu gị ihe maka na isi adịghị mma. Jebak is my brother. Gọvanọ eziokwu kwa my brother. Mana nzuzu ya dị adịze too much. Onye ọbụla nzuzu ya dị too much I left you. Nzuzu go dị too much I left you. Ka unu na-emere that woman arrest. Jebak ana m ajụ gị ka ị na-eme that woman arrest. Mmemegide gị ta ihe adapụ m na ọnụ. One mmadụ gwara unu jee mee arrest. Nke anyị mọkwa we are working on it. O nwere ike sị ka ọ ga-apụta gị by now. Unu pụta na-eti aka n'obi. Jebak eme oge arrest ma hapụ gị. Na-eti aka n'obi na ime n'oge arrest. Why na anyị video biko nu na-asị anụ video. Like and share, like and share. I report to this thing. Like and share. Like and share. Like and share, like and share. I report to this thing. Jebak eme oge arrest ma hapụ gị. Apart from onye asụrụ nga kpụta. Unu na-amachari n'ọnụ kpụtara oge nke mana nke kwesị okwu ana m ekele somebody dịka this guy eziokwu na amena ya na-eme ofu ihe mana onye mee ọ ka njikwa unu na Facebook m batara adị m iche that's why ntị ịga akị oge from nwa ntị ịga akị taba ya na ịchara adịghị ya nwa nwa ntị ịga akị taba ya na ịchara adịghị ya I must recommend this very gentleman dịka ị nọ ebe a share m video bịa like ya okay share video ana report ya unu afọ onye a na-akpọ waja I must tell you adị m abakwa n'ime obi ya amasị m nke obi n'obi by that young man gwa ya na m gwara ya lụbata na ọ na-ekwukwe na Jizọs adọrọ nke mma na adịm support of it mana obi that man dị pure eje m ọkụzi yesterday I saw him anọ m na-akụ ya o nwere ka ọmadị maka adachiri m anya m n'ile gburu ogbu na-afụgasị ihe ọ na-agwa ndị mmadụ dat ọ ga-alaiki ka eme peace ka oge pụta Chineke mee na ọ ga-alaiki ka eme peace ka oge pụta ịghọta na ka ekọtụsiri this thing ịghọtago dịka na-ewere iwe na ọkụ pụrụ apụra dị mma ụmụaka m je village ịghọta so I recommend him yesterday even I let us mbatakwa afụkwa video ọ na-eme na-ekwu na ndị mmadụ bịa ka a sọpọtụ ka akpọpụta oge na ọ like ebe ọ nọ ifu na obi that very very young man dị ọcha ọ na-agwa na-ekwu ụfọdụ nwere ka ma like ya na-ekwu sọsọ ebe ndị agesi ya ọ na-akpọrọ Jizọs and I will never support him on that and ọ eme na mena ya dị eme ofe ife ma that young man nwere obi sarịsarị so zenya na m gwara ya na obere oge in time to come o nwere ike ihe odo ofu ihe na Anambra ịghọtago is a nice man because ahụ fụ video ọ na-eme ezokwere mena ya dị eme ofe mana waja wee ezigbo mmadụ romato na ọ na-adị akọsasị atans ịghọtago ana m asị ka Chineke gọzie maka afọ nye ebe afọ okwu ọ na-ekwu fụ na ọ chọrọ ka oge pụta na ndị hope na oge ga-apụta obere oge maka ya mara gị aka ji ya ọnwụ dị Jebak kpụrụ oge ka ọ na-awụ gọvanọ eziokwu ma ha pụta yesterday na-amachagharị na ọ ya kpụrụ oge na-eti aka n'obi Jebak jee ya kpụọ oge ịmakpụọ oge agbapụta ịkpọpụta oge goo gị eji m eto ọnụ ya so onye na-ewe gị na gọvanọ eziokwu awụ na oge destroy go page unu that is you annoyed oge destroy go page unu na unu kọsịrị unu bụ ụzọ chọ the woman ihe na ụlọ na-agwa Ebuka Obi eme na res gọvanọ eziokwu ihe niile na-agwa Ebuka Obi ma mgbadị unu gbarịrị akwụrụ na kafe ya nke ọrụ ifite dibịa mgbadị unu gbara ya dịma na emenụ na res ihe niile na-agwa Ebuka Obi omenụ na res unu ji mapụ unu na-amachagharị aga achọpụta ebe oge nọ bata n'ime abalị na-epigharị ka ndị ya ebe unu na-achọ oge ife na-adị eme unu biko ife nnachi ikwu adịghị ihe ọzọ bụ but he was indirect mocking her. Amamo onye na-ekwu na waja were ike indirect mocking. I don't know, anọ m ya n'obi mana ana m agwa what I saw and what I heard.
maka nna m si na okwu ekwu n'ọnụ obi afụrụ anya ịghọtago okwu ekwu n'ọnụ obi afụrụ anya so ka afọ ya jee paakị gị na gọvanọ eziokwu ya na-agwa ụnụ jekwenu n'aka onye ahụ mere oge arest onye ahụ siri aka ga-akpụrụ oge jee na ha gwakwa na ya hapụ oge maka oge nwa ahụ atacha afọ apụta petishọn a ga-eji wee so unu ga-adịkwa egwu ụnụ amakwudokwe maka ndị unu mejọrọ too much especially you jee paakị and gọvanọ eziokwu nke anyị kwuru n'ikpeazụ a na oge na sọpọtụ IPOB ị ya beproof ya ma taịm ruo ma ọnwụ na imere vidio ya oge biko ọnwụ na gị nwe gọvanọ eziokwu emere vidio ya oge biko you come and prove it. Yes biko ndị niile nọ ebe a na-ekiri ma a na-ekele unu niile ịmara for days emebe m iwe na-ewe m ji wee bata ebe a decide nka nnọgodi maka eme travel wee bata ọfụra nsị ka nnọgodi before na-eme vidio maka business first ịghọtago so ana m ekwu ihe m na-ekwu adịghị ọzọ wụ gọvanọ ndị jee paakị unu amacharaizina na ọ bụrụ unu mere oge arest odi natụrụ ọnụ ka frọntụrụ mana ebe ọnụ ka frọntụ unu maka ndị mmadụ ma jekwanụ gwa onye mere oge arest maka achọghị m ịgba ya afọ ebe a anyị amụrụgo onye maka ihe emego kọ mara onye jekwanụ gwa ya na ndị onye nke anyị sef o nwekwuru obi sarịsarị jenu yọọ ya si hapụ oge maka unu wee oge wee petishọn so unu ma unu si unu jekwara onye afọ ihe jepa gị na-epost n'ụtụ na post nọsens ị na-epost ya ka na ụdị na inwe fact ihe oge gwara gị nke ịgwakwa n'oge enwere evidence ya ndị niile na-agwa ma akwụ na arụtụ ka ị kpọrọ kriminal iji evidence ebe o zuru ori enwere petishọn gị pụta ihe gara ayọ chi gị wụ si ejikwa petishọn wee back that arrest maka enwere ya back ya gaa dee na ngwa gị na gị na gọvanọ eziokwu ga-aba nga efuru oge arrest ahụ eme na oge anwa wee petishọn back ya gị na gọvanọ eziokwu ga-eje nga gaa dee ụlọ ọmụ gwara unu echere ihe ji udere wunye a na-ebuka jere unu echere ude nọ n'ime kịta wunye a na-ebuka jere mgbe ọ gasara unu ihe ji udere n'ime na unu amebele ifu ndị okwu gasịrị chefuo jeba ka ikwuchara chefuo bịa nwụ n'oge na ụdị na oge kwuru nka kwuo nka chefuo na nke ikwu febak maka ị gwara anyara na ndo ma ihe ipụrụ ya ebe ka ihe ebido gụba ichefuru ha ncha niile dị rekọded ị na-amachagharị onye bụ nshi na-akwa ọnụ aka onye bụ nshi na-akwa ọnụ ngụwa nwere okwute na-atụ n'ime ahịa jee paakị ma onye ọ ga-akụ n'isi ịmama mmadụ ma ụmụnne gojere ahịa ndị nwa na-asị mmadụ na o bụ nshi n'ike emepere ike nkịta ghara efu ya shi ka uche anyị dị n'ife anyị na-eme onye advice m enye nkịta jee paakị na onye a gaa na ya onye a nkịta ka ọ kpọpụta oge echi before dị too late maka petition a ga-eji bịa with you people ga-adịkwa very terrible nke gọvanọ na ome na nnukwu mistake by ihe o kwuru nwa niile nụrụ ndị IPOB kịta mepere ntị na-ege ihe na-ekwu the video ka dị ebe ahụ n'oge na spọtụ IPOB na onye na-enye ndị IPOB ego makwa ife kwuru n'ọnụ gọvanọ eziokwu ịpụta na-ekwu na-enwe ife nchebe egwuru akwụkwọ mana ama m na ọ fọrọ gị enwe vidio m mere unu na-agba bifọ si unu na-abụ na onye ọbụla ga-arụ onwe ya ka anyị magoro onye na-arọ ibe ya na onye isi adịghị onye isi ekwugo m ya several occasions mana ụnụ anụ ya mana mgbe ọ ga-eme unu na-abụ ihe ka mgbe ofu onye ga-eje nga n'ime unu onye nke ọzọ ga-esi ike by force ya ka nsị ka m bịa kwuo tata bịa m ka m kwuo mọch just ogwe ka nsị ka m kwuo because from days na-emebe m vidio dụta ajego m ime ihe gbasara biznes m Facebook aja akwụ m ụgwọ ịghọtago obere oge ga-apụta mana unu ya oge biko maka embarasị unu mere ya unu mere oge nnukwu embarasị unu jee unu ya biko fail to do that petition na-abịa n'isi unu na-abụ unu nwere ike na-eme na ndị na-prepare for you ka nkụ petition na-abịa n'isi unu na-abụ unu gacha unu kpọpụta oge unu yọọ ya biko for embarrassment ọ mụ kwuru ya ọgwọ ịkpọ polisi na-ekpewo ọwụrụ ịkpọ polisi na-ekpewo afro gị nyaa ebe ị nọ jee paakị afro gị n'ọkụzụ yesterday ọ na mmadụ mme mmadụ arrest ọ n'ọkwa ebe o mere arrest ime na arrest ịlawabeghị
Kaki si bezi arrest na okwana police station yesterday. Ime arrest ilawa begi. Mgbe ndị police gburu ya nawa, ngwa je begi. Na ose ka fife game. Ise okwu je na eji mmadụ ala oji onwe ijikọta ọgbọ nwoke na police. So ụfọdụ na-eche na ihe a prank, ọ bụrụ prank. Maka ụfọdụ na-akpọ ya prank. It's not prank. Ka ngwa ụnụ ya kịta maka ndị na-akpọ prank, anyị emego nke ọrụ. Na ndị amakwana m onye ji oge. Na ndị onye nke anyị, ọ ga-ahapụkwa n'obere oge. Ewetago? So jee paak na gọvanọ Ejiokwu unu jezi unu kpọọ nsị unu nyụrụ. Maka unu anyụgo nsị n'ụlọ ụka. Ewetago? Na the page ahụ na-agba mbọ ka ọ ghara ịnwụ, page unu anwụọla complete. I'm telling you. Maka unu kịta ka anyị fere ebe unu belong. Especially gọvanọ Ejiokwu kịta anyị fere ebe gọvanọ Ejiokwu eche ga elekta m ihe anyị kwuru n'ọnụ obi na na-asị isi ọhụrụ ya ka ị na-eme ndị mmadụ. Na-asị gọvanọ Ejiokwu isi ọhụrụ ya ka ị na-eme ndị mmadụ. Onye ị gwara okwu iwere ebubo buchie ya ọnụ. Okwu anyị gwara oge yesterday touch me. I swear to God. Eyi nwụra nya maka okwu anyị kwuru. Na-asị na m nwere iwe ahụ kwuo okwu enwere ike ikwu ihe ma like. Ndị polisi gbọrọ oge nọ ebe a na-ebu ya ebubo na ọhara ndị abụọ na arụkọ ịmụkwara ịrụrụ ịmụkwara arụ ka ikwu n'ọnụ ọdọ ọnwụ m ga-agwazi gị nke ọzọ ndị ị ga na Facebook n'afọ ndị ga-agwa gị nke ọzọ ị mere arụ ikwuru arụ n'ọnụ ịyọcha ndị mmadụ na Facebook ijekwa ihe oge ịyọcha ya live ijekwa ya nke foto gị na oge ga-anọ mee vidio ebe ị na ya oge biko you do that maka ịrụrụ ala you don't act as onye Igbo. You don't act as onye Igbo. I mean, that's all ndị Imo State. Can ndị wolanya we na-eme ụdị omume a? Ọ ka Chineke jelo ala anyị n'obi were nye mmadụ eze. What of all enye gị local government chairman na ịrụ ala nọ. Na ụdị obi ọjọọ ị nwere. Eji nwanne gị nwaanyị. Ori vet na okwuru okwu mana ndị ọzọ na-ekwu. Ejire nwanne gị nwaanyị. Ị nọ n'ebe a na-ebo ya ebubo. N'ebe a na-ebo ya ebubo. Nnamdị Kanụ ịmụ ife ọ na-agabiga ebe ahụ ọ nọ. Anaghị Chineke ka ọ ya pụta. Ị chọkwa ka ibochikwa oge ọnụ ka oge jee taba afụ. Ifirife anyị mere. O nwefe mma agwa gị. Ma ndị ga-agwa gị agwa gị. O nwefe mma agwa gị. Gọvanọ Eziokwu ma ndị ga-agwa gị agwa gị. Gị na jee paakị na-emekọ ihe ahụ na-emekọ. Mana onye ga-amụ unu one day. Ọ mụpụrụ ya. Ọ hụrụ na ya biko na nke a. Unu ga-afụ mụ na ya biko na nke a. Ọnwụ na ya biko na nke a. Nsogbu adị. Petition anyị edere isi unu ka edaizi ebere m na-emerụ nna bụ maka unu nwere ike ịba nga. Unu bụ nwere ike ịba jail if care is not taken. If care is not taken. Ị na-akpụrụ nwanne gị nwaanyị na-ewu ewu anyị mamịrị kunu dị amịrị wee ga mee arrest. Ọ bụkwara unu mere arrest wa na-eduru unu ozi. Biko ụmụnne m ebe a ka m ga-akwụsị maka obi adịghị m mere m ike kwuo na ekwufe obi adịghị m mma maka adịm asọpọtụ ihe ọjọọ oge ama m oge ama m o dị na nna afịa Facebook ọ batara mgbasị ya na-asị ayi this girl abata from America anyị ize nne plan ka mmanụ mgbe m ejefe ya ka anyị niile nwekọrị aṅụrị unu ji eme ya arrest ọ dị mma jee paak chekedu n'onwe gị ma ọ dị mma cheke n'onwe gị ma ọ dị mma ọ bụrụ gị ka e mekwuru ya mgbe asọpọtụ ya cheke ma ọ dị mma bikos ndị abụkọrọ onwe n'ọnụ ọ bụrụ na oge ji eme ga arrest gị jee paak I will not support it bikos ihe ahụ ọnụ ka onye ọrụ na-akọrọ onwe ịkọrọ ya ọkọ gị ka ya na-emezi arrest so I don't support it. I'm not happy for this. I must tell you. So when we na-ese ndị na ọka ịbịa mapụ oge obi nkunu mere dị very very bad. JPAC bụkwa ihe ikwu n'ọnụ n'ụwa video ha niile ka dị stored. JPAC ihe ikwu n'ọnụ ha niile dị recorded up to now. Esu uwe gị na court ma Chineke ịzagide gweri ike egwu gị inwe efe ị ga-akpụrụ oge na brass I have get him out get her out as if you don't give me an arrest. Ihe mewe oge arrest atụkọgoro gị na gọvanọ Eziokwu ụzọ 10 una meme oge arrest. I'm telling you. Biko na ọ ya dị ndo ọkụ ma pụọ na dị before change over kịta chiatakwa ebe ahụ nwere ike ịgatọ ọnụ. Biko ana m asị unu Chukwu gozie onye ọbụla ka tata Sọnde mara anyị mma ife onye chọrọ ọ ya enweta. Biko unu enwere iwe onwe na-edere m ebe a ebudo ọnụ we are so sad
biko unu enwere iwe oge ga-apụta na obere oge ọ ya emekwa vidio kelee onye ọbụla ibi na ọ pụta mụ na ya ga-anọkwa bikos lenebia na ebe m bi so ọ pụtakwa mụ na ya ga-anọkọ mekọ vidio wute ezu ugo ma iji ụwa ma onye ọbụla anyị niile ga-emekọ vidio ọnụ so ana m asịrị ọ ya dịrị onye ọbụla mmanụ tata so na amapụ n'obi ebe ọ nọ dị sef onweghị Abuja akpụ ya wee jee onye na-asị na o jere Abuja na-atụ ụga oge ka nọ sasị ọkụzụ onye na-asị na o jere Abuja na-atụ ụga onwe Abuja o jere ana na onye jikwana ya anyị na-epele dị uche im ọwụde ihe jee paakị na onye a na-akọdị ọwụde akọ jee paakị ka a na-akọdị sef ọwụde maka jee paakị ka eji gburu ya onye ahụ special person nke ị na-edu time mma akpọkọrọ ụlọ afọ ya mana for now anyị meregoro ka ọ dị secret ka ghara ịgba afa ịghọtago anyị ma onye ịghọtago so ndị na-amapụ obi na-amapụzi oge nọ na a safe time e nwere ike sef mmecha vidio akpọ ọkọ nkịta ọwụ na-abatago onye ji ya wụ onye nke anyị ọ nsọ gbara na-ege ntị anyị ga-ayọwu ya nke ahụ wụ ọnara kesi oge dị ara ha n'oge ọwụ dị maka jepa ka dị gọvanọ maka gọvanọ na-eji na-amachagharị uru agbaghere anya dị Igbo ọkọ iri ka ọ na-eme ngwa ka emesịa I still remain your brother Ebudon TV ka emesịa